Ụmụnne m ndị Igbo, ndewonu. Achọrọ m ka m kọwara gị ụzọ ihe ise ndị Igbo ji were aga ịgọ mmụọ. Iwuliti bụ na ife ndị a ga-adịrị ya. Mana ajụjụ m chọrọ ka m jụọ gị, ịgọ mmụọ ọ ife ọjọọ ka ọ bụ n'ala Igbo? Nke mbụ bụ ọjị Igbo. Ọjị dị nnukwute mkpa n'ihe eji were agọ mmụọ. Nke abụọ bụ na nzu. Onwe mmụọ ọbụla na-asọ nzu. Nke ịtọ bụ edo. Nke ịnọ bụ mmanya ike. Onwe mmụọ ọbụla na-asọ mmanya ike. Nke ise bụ anụ. Onwekwara mmụọ ọbụla na-asọ ka egbuere ya anụ. O nwere ike ọ bụrụ ọkụkọ, nwee ike ọ bụrụ ewu, nwee ike ọ bụrụ ebini, nwee ike ọ bụrụ efi, enyi. Mana ka m gwa gị, mmụọ ọbụla a na-egburu nkịta, mara amara na mmụọ dị otu a nwere ike ịna mmadụ. Mmụọ ọbụla ịfụbatara asị na a na-egburu ya nkịta, o nwekwara ike o rie isi mmadụ. Ị ghọtara okwu a? Ọ bụrụ na o nweziri ihe agbakwunyere, ị ma na nke a bụ ife agbakwunyere ije wee gaa na mmụọ, dịka itinye ego ma ọ bụ ịmụ kandụl ma ọ bụ mgba isi, ya bụ isent. Ị ma na agbakwunyere ya bụ ife ka e wee ji wee gọọ mmụọ. Mana ihe ndị izizi a m bụ ụzọ wee gosiri gị bụ ife ndị nna nna anyị ha ji were gọọ mmụọ ma taburu gbuo. Mata amata na onye ajụjụ anaghị efu ụzọ, na nwata ọbụla na-anọdebe nna ya ukwu nso ma afa a na-akpọ ndị ichie. Ụmụnne m ndị Igbo, ka ọ be nnọọ fụ. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ sonyere m ma tụsara m ozi a. Echefukwana ịga na my YouTube page, tinyere m akara subscribe ma gbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi m ka ije gere ya. Ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.